Ugiri na afa. Ee, ichie. Jụọrọ m alụ obute obute ife m na-eme wee wuru igwe nke ikpeazụ. Okay, ka iwuli igwe nke ba nke echi. Ọsị m ugiri na afa si ya arụ obute obute. Ọsị m kekwa iwe ichie na-akọ. Nsị ya na ichie sikwa na anyị jụọ gị wee wee arụ obute obute. Iwe ọ ya wuo mee na ka ọ bụrụ igwe nke taa nke echi. Ọsị m nkiri eme na nsị ya ịkwa. Ọsị m ma igwe nọ n'oche ọnwụgo. Nsị ya na ọnwụbekwa arụ obute obute. Ọsị m na nyanwa ichie na-akọzikwa ka onye akpafurula n'isi. Nsị ya na ma amakwa na arụ obute obute. Ọsị m oke na nsogbu adịla ya, mụ gwa nne ya na ya jee chọwa ebe na ọ bụrụ igwe ya palụta na ọ tacha anya bụ igwe ya ṅụọ mmiri na mma ejikwa ife ekwupuo ya ọ bụrụ ife njọ ka ị na-asa m. Nna anyị ichie, patuo n'ịma na arụ obute obute ka nna jụọ ife ọgwa m ka mma gwa ya. Ee, patuo ka m jụcha ya. Nsị arụ obute obute na ọsịkwa na ọ ya akụfu m isi. Ọsị m na akụfu m isi na enwere ife dị na ya. Ma ogwu ya ya jee chọọ igwe ya chọta igwe ebe ọ na igwe nọ ya taa ya, ọ tacha ya ọ ṅụọ mmiri na deside ọ ya bụ igwe na enweghị ihe kpetara ya adị amụ ya aka gba ya dụrọ. Ichie, ichie, nna anyị, chere. Ka je taa igwe. Ọ bụla ka jeta igwe. Ọsị m ngwa mmiri na afa n'ihe ejebe n'ihe ọ na-apụta ijeta si oke arụ obute obute. Ọsị m ngwa n'ilu si ya ihe.